Igbo bụ Igbo otu okwu aka ka akwụkwọ na ya nekwa ya ihe ahụ ndị mmadụ ndị ntorobịa nupụta juru iro na-agụ egwu na-akpagharị n'obodo iji gosi ọṅụ ha na Adeleke meriri na ntuli aka. Ọtụtụ n'ime ha na ha kwuru na asị na ha na-ekele Chineke n'ihe ha tụrụ ihe ha hụrụ. Nke a bụ n'agbanyeghị akụkọ ka esi wee zụọ ma ree vootu ụnyaahụ emere ntuli aka, n'agbanyeghị akụkọ dị iche iche mbọ niile gbara, mana maka na ọtụtụ ndị mmadụ pụtara ọ hịara ahụ inweghara ihe niile. Ọ bụrụ ugbu a ka ị na-esoro anyị ịnọ na BBC Igbo Service, anyị nọ n'Oshogbo, isi obodo Osun steeti, ebe mere ntuli aka ọkwa gọvanọ nke onye nke PDP bụ Adeleke. Ọ bụ na ịmaghị onye bụ Adeleke bụ nwanne nna Davido, otiegwu ama ama Davido. Onye ọ bụ onye meriri na onye bụ gọvanọ na-achị steeti a bụ Oyetola na ntuli aka emere ụnyaahụ. Kemgbe anyị kwupụtara nnọọ Adeleke meriri, ebe niile na-akpọgharị dịka ndị mmadụ na-enwe ọṅụ, na-agba egwu, na-eme ụṅara. Sụsọ ebe dara jụụ n'Osun steeti taa wụ ọdọ ụgbọala, dịka otu jikọrọ ndị ụgbọala, ọchị anaghị atọ ha taa. Ebe niile na Osun steeti a taa ọ dị ndị mmadụ ka o nwere ihe abụnyere ha shuga n'ọnụ. Ọ bụrụ kịta ka ị na-esonyere anyị pụrụ n'obodo isi obodo Osun steeti bụ Oshogbo. Iwetara nnukwu obodo dịka ụtụtụ fọrọ ụbọchị ntuli aka ọkwa gọvanọ Osun steeti. Sọsọ ndị anaghị enwe ọṅụ na steeti a wụ otu jikọrọ ndị na-akwọ ụgbọala, ndị agboro, ọsọ ha bụ ndị anaghị enwe ọṅụ. Ọtụtụ ndị obodo anụnwa nọ ebe anụnwa na-enwe aṅụrị n'ihe ha atụ, n'agbanyeghị mmaja ha majara ha ụbọchị ntuli aka. Anyị wetara unu ozi, ọ bụrụ na ị gaa na webụsaịtị anyị na bbcigbo.com, anyị wetara unu ozi ka ntuli aka si gaa, etu ọzụzụ vootu si wee kpọtụọ, mana ụfọdụ gwara anyị okwu bụ si na ha ga-anara ego rie, mana onye masịrị ha ka ga-atụnyere. Agụkọ vootu agụcha, ọ bụrụ Adeleke nke PDP onye mmeri na ntuli aka.
ihe a na-akpọ ebe anụwa bụ sabo. Jalemi ụnụ ahụ na ya ọṅụ ebe niile na-akpọ gara mana ọ gara nke ọṅụ gara na ihe ha chọrọ ka ha hụrụ gara ihe akwa ndị si n'ime street ebe niile street ọbụla ebe aṅụrị ndị ntorobịa aṅụrị ebe niile street ri tinyere isi efukwa ndị nọ ebe ahụ na-aṅụ si tinyere isi fụ ndị si ebe ahụ na-aṅụ ndị ntorobịa anaghị achị ma ncha ha na-enwe ọṅụ na onye ha tụrụ na ọha meriri ị na-anya ịhụ na ngagharị ọnwụ a butere kpachi okporo ụzọ Ochogbo abụghị ebe ejiri kpachi ụzọ wee mara mana ọnwụ anụwa mpaghara ọnwụ a butere kpachi ụzọ